bụ Ogbatuluenyi n'ime Jesus Christ ọgbakwana nke ndị ụwa. Ife nje bụ okwu a bụ na mmụọ amagụ na mmụọ Ogbatuluenyi emego m omenala ọtụtụ arọ dị iche iche, ma mgbe Chineke batara n'obi m ka m ji mara na Jizọs bụ enyi gwọ nwa. Unu soro m tụọ Jizọs enyi gwọ nwa. Jizọs bụ enyi gwọ nwa. Chukwu okike enyi gwọ nwa. Chukwu ọma nara ekele mo. Ụwa gbara ka enyi jiri bịa, ya ga-ekwuri mma. Jizọs bụ enyi gwọ nwa. Chukwu okike enyi gwọ nwa. Chukwu ọma nara ekele mo. Ụwa gbara ka enyi jiri bịa, ya ga-ekwuri mma. Na Chukwu ka m ji bịa ka nkọlụ ụwa ọlụọma Chukwu. Ọlụọma lụrụ m ka nna kọlụwa. Jizọs bụ enyi gwọ nwa. Maka mgbabụ na ị nọ na nsogbu, mgbabụ na ndị lo na Chukwu, ọ bụ amosi ka eji achụ gị ọsọ. Ịgbakọta tie n'afa Jizọs ka ọ sọtawa na Jizọs bụ anụ ka Jizọs bụ enyi gwọ nwa. Maka na Chukwu kelee ụwa, o kele ife dị n'iche n'iche, mana mmiri gara uwe kilikili n'elu ụwa, na ọ bụ ọnụ Chukwu o ji bue ka mmiri banye narị ka anyị gbagote ọsọ anyị n'ike dị n'ọnụ ụwa. Chukwu kelee ụwa natawa ụbakwala nke enyere mụ n'ọdịka nke elegozi. Chukwu gị ka m na-ejelozi ahụ ọlọma ịlụ na ndụ mụ n'ọbịa ka m na-eje elegozi, maka enyere m ogologo ndụ. Ọnwa niile ndị ilo nwere m, nkwụjọ niile ndị ilo kwụjọrọ m. Jizọs n'ọkpọrọ m enyi nwa m, enyi nwa tere mmanụ, enyi nwa ngoziri agozi. Ị ga-ejeli m ozi a ma ọ gosi onye m ike, onye na m ike si n'ụkwụ ọnụ ike afọ ka o ji kwanye bụ mmadụ, maka na Chukwu ji ibe onye ji Chineke na o ji ife. Na Jizọs bụ enyi gwọ nwa omenu ikorobịa. Jizọs bụ enyi gwọ nwa. Mgbe anyị na-enwe aṅụrị, mgbe anyị nọ na too much money, Jizọs na-enyere anyị aka. Ọ betaba anyị nọ gafelụkwa, maka na ọ ma na anyị nọsị ọfụma, kama na mgbe o ji asa anyị okwu, mgbe anyị nọ na megide, mgbe anyị nọ na mkpa. Mana ife na-agba n'ụwa niile unu mara ahụ na nkịta ọka ife eji atọ. Anyị nọ n'afọ 2013 n'ọbịa ka m ji gwa nwa bụ okwu na ọ bụ na nkịta ọka ife na-atọ. Anyị na masdent egwu emụ ga nnawa, ma Jizọs jụrụ ajụ enyi bụ nwa Ogbatuluenyi ahụ. A mesịrị na ọ jụrụ ofe afọ, fewelu mkpasasị uche bịa oluzo n'afọ 2013. Ọkụ ebube Chukwu wee bịa, ọkụ mmụọ nsọ chikele ụwa mmemme ụwa. Chukwu gwara ndị ụwa niile, ọ bụ nne m, ọ bụ nna m, ọ bụ nwanne m, ọ bụ eze ọyị m ahụ, o si n'elu ha, o si n'anya bịa. Ọsọ bụ na o si na mmiri, ekele n'osisi, ebe ọ bụ na mmeli etewe, Chukwu eweligo nwa mmiri ya. Onye anwasịkwa ọzọ na ọ ga-afụkwa ọkụ mmụọ nsọ, maka abụ m ọkụ Chukwu na-ele ele n'ụwa. Jizọs
be enyi bụ nwa emu ikorobịa aye chukwu okike enyigbo nwa aye chukwu ọma nara ekene mụ aye ụwa gbara ka enyi jiri bịa ya na-ekwuri mma Jizọs bụ enyi bụ nwa aye chukwu okike enyigbo nwa aye chukwu ọma nara ekene mụ aye ụwa gbara ka enyi jiri bịa ya na-ekwuri mma ụba akwala nna gwa unu ọ bụrụkwa nke ejiji taa akpọ ọ bụrụ akwụkwọ akwala kibọọdụ ụba akwala ọnụ chukwu ụba akwala ike chukwu ụba akwala onye kwa nwa maka na mgbe eji bido ego ahụ ana m anya lụsi otito etili m 5 albums ebe nyere alụsi otito nwaba album na ọ gara abịa mgbe Chukwu ji te m mmanụ nsọ mgbe o ji gozi ọnụma gbakpanye ụgbọ akwara ego mgbanwe ka m ji gwa ofe ego ka a na-akpọ dibịa ọgwụ ọgwụ ya ị ga-agbọrọ m ahụ ahụ gbafọ ka m jiri kweta n'ọbụ Chukwu obi mbido n'ọbụ Chukwu obi njedebe etisiri nwa bụ ego ahụ ọtụtụ ndị dibịa niile ụfọdụ gwọrọ ọgwụ soda ụfọdụ kpọrọ m na society enyi nwa Nteje abụ ọgwụ ide onye agbala gị kwu okwu a ka dibịa na-agwa ahụ ahụ agbara m ndị society kedu ka dibịa si agwa ahụ ahụ agwara m na dibịa ga-echi aja agụ mmadụ ahụ rewe nwajọ ndị society ọ bụrụ na unu ga-echi aja agụ nwaanyị adịghị ime ọ ga-amụkwa nwa fasị mba ya maka ụmụ nwaanyị niile ndị na-aka n'odi ọ ga-amụtasịkwa nwa fasị mba ife m ji ekwu okwu ahụ na onye Chukwu nyere ike na ahịa na onye gị ya amasịrị m jụọ ndị society na nwere ife mmekwu Jizọs bụ nna m anya na bụ ọkpara Chukwu nna na nwa na-ekere nwa hụrụ na maka Chukwu bụ nna anyị ncha niile bụ nwa Chukwu gị na Chukwu ma gwa n'aka gị na nna gị ọ ga-eke nwa gị na nna gị kebe nwa nna gị eburu ụzọ rara gị ịnatara bịa ugo na Jizọs bụ eze ome mgbara ise etiri m egwu mgbara ise nwa bụ egwu ọ na-agara ya Chukwu abịa ọzọ gbasị m ngwa ndị ụwa abụ m anya Chukwu ọ bụrụ ọzọ Ogbatuluenyi na ọ bụzi mmụọ Chukwu na ọ bụzi arụ Chukwu ka m ji aga anya Chukwu ka m ji akwụsị ụzọ imetụ maka na okele gị ọkụ ya bụrụ Holy Ghost fire ọkụ ụfọdụ na-eje ebe dibịa bụ Holy Ghost fire n'ebe famebe anointing ka ngwa ndị ụwa niile anointing na dị na ọbara na Jizọs nwa kele ụwa papa anya na n'ụwa niile o Chukwu anya nji afụ ụzọ olu n'afọ 2011 Jizọs kpọm mgbe na nwa bọọlụ n'olugo a ị ga-eje n'obi gị ebe ahụ ideme dibịa ibusisi ọgwụ niile abụ ya eje tụfuo ọcha bụ propati gị dị ya ike nke ha nwere na mgbe ị ga-eme okwu ahụ ka m gosi gị na m bụ Chukwu na mmụọ bụ enyi bụ nwa na mmụọ bụ enyi ka anụ mgbe enyi ma ịtọlụ Chukwu
ụfọdụ na-akụ na-asị Ogbatuluenyi ụzọ onye ara ma tupu Chineke mee gị arrest o kpochie gị na nga ya no bail out no magistrate nke barista ga-ekpe ekpe Chineke na o jidego m ka njeli ozi aka Chukwu mụrụ ha n'eze anya ka o si ozi o ji reverend eji ike eme nwa Chukwu tere mma fanchaka o ji wee akwado m n'ekpere ya na nwanne m onye Nteje abụọ I'm Reverend Mo obi mara nwanne m obi bụ obi Jehova ọ gwara m n'anya m ụba anya Chukwu mụ fesie Chukwu ike onye na-esuzo Chukwu na-ata afụfụ ọ na-enyere ego ka gba ike ka ọ na-enye n'anya na onye ego m ya o nyere m ike na nwa o nyere m ike n'ogologo ndụ o nyere m ike na-arụ isi ike o nyere m ike ịkpụ mmadụ n'anya bụ Chukwu ụmụ Igbo ga-etobe Chukwu n'ọbụ okwukwe na eziokwu n'ọbịa ka Chukwu na-eri abụ m mkpụrụ anya Chukwu abụ m mkpụrụ anya Chukwu onye na-achọ m okwu gị onye na-aba m mba gị onye na-elo m ilo abụ m mkpụrụ anya Chukwu abụ m mkpụrụ anya Chukwu gị onye na-achọ m okwu gị onye na-aba m mba gị onye na-elo m ilo ụmụ ụwa ka ikpe nụ Chukwu maka na Chukwu na ojibe n'ọbụ okwu Chukwu ka anyị na-ekpe Hausa kpọrọ ya Allah ọ meghị ise Allah ọ nwere onye na-eme n'ụwa n'ọbụ Chukwu na-eme a na-awụ nke Chukwu nye dungobe ya Yoruba kpọrọ ya gịnị Oluwa Yesu anyị bụ ndị Igbo kpọọ ya Chukwu ndị ojii kpọrọ ya mmanwụ mmadụ na-akpọrọ ya odobodo ma mgbe a ga-akpa afọ ya n'ụwa ebe niile edere ji ife ọ bụ na ị na-eme kwale na Chukwu nọ ike eji nwa ka mma naanị nwa Chukwu nyere ike ọwa nwanne m onye mụrụ ego ka bụ onye amụma ka nje na n'ihi biteduru ka nje kene nwa Chukwu ji alụ ọlụ onye amụma agụ na-eche mgba alụ ọlụ na ya adịle gị mma nke Chukwu ka ị na-eme ka ịma ka Pastọ Bona akata ka ndị Igbo niile nwa Chukwu ji alụ ọlụ gbakpọ Chineke bụ enyikwa nwa Jizọs bụ enyikwa nwa akata ka ndị Igbo niile ugwu a na-alụ atụ egwu n'ọbịa ka ndị kasị akasị mmadụ emela ọnya na nkịtị maka mgbe ị na-eme nwachi na nkịtị n'anya n'ikpe Chukwu ga-amakwa gị n'anya n'ọkụ Chukwu ga-elekwa gị Ogbatulu enyi ya nwa Chukwu nyere ike okilisi Delta ijiji a na-esolu mma ọrado nene Jizọs ebe niile maka ebe ọ bụ na nna ga ọkụ Chukwu so meje mmetụ maka na ogele enugokwa ịchọzịa trayizịa bịa mara Chukwu aka a na-amali Jizọs aka kalịsịa mụdị ibe niile eme aka na-alụ egwu dị mma ọbala nwa n'ịzọbịa mụdị ibe nwanne m chia ndị egwu wani
onye bịa kụzieli ihe nke aka ya ọmụrụ nke ya gawa nwada kụzina na mụ ogolo ọkwa maka ọkụ uju abụ m anya Jizọs unu ekwerugo anya Chukwu nọbụ ebe niile anya Chukwu nọ n'arụ ụfọdụ egbula alụsị abịa bịara nwa kpọkuwe Chukwu ụgwọ gị nyere m ike na mmegbu alụsị a etufu onye niile ọ bụ manpawa maka na akpọrọ afa gị ikpele niile ga-egbu mgbe Jizọs ji nye m ike mgbe o ji nye m ike ebulu nwa bụ pawa debi ya n'ụsọ kpọrọ m ya nọrọ anị maka abụ m ọkụ uju imetụ m aka ọkụ Chukwu ọkụkelekwe na abụ m anya Chukwu okpesi osisi anyị ji akpala ọkụ okpesi osisi anyị gbutere n'ọbịa Chukwu nyere anyị ndụ anyị ji kasị akasị isi n'ịbụ native doctor n'oge kasị agbọ ofu mbọsị ọkwanye ọkụ gị ịnawa ya bụ ọnwụ Chukwu ji ọnwụ Chukwu ji ndụ ya ka ma n'oge ekwesị nwe ego unepela ọbịa Jizọs obenye kwanwụ ọ Jizọs anụ kenye Jizọs anụ kenye yazuru igbo n'ọkaị Jizọs obenye kenye nna na-abụ n'ọkaị Jizọs obenye igbo nwa abụ m mkpụrụ anya Chukwu abụ m mkpụrụ anya Chukwu onye na-achọ m okwu gị onye na-agba m mba gị onye na-elo m ilo abụ m mkpụrụ anya Chukwu abụ m mkpụrụ anya Chukwu gị onye na-achọ m okwu gị onye na-agba m mba gị onye na-elo m ilo